jiri ezi omume dịka uwe gị, ezu na ori gị, gbana m ụgha sị o nwanne gị n'anya nke kachasị ibe ya, jiri ezi omume dịka uwe. Ezi omume jiri ezi omume dịka uwe gị, ezu na ori gị, agbana m ụgha. ụmụ ibe ekene m ụnụ. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị na-ekene ụnụ tatara, anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo. Anyị ga-ekene ekene ori gara afọ, kene nkwụ, kene ndị mbụ, kenekwe ndị ọkpụ na ndị ekede. Anyị si kwudodere n'ụbọchị nke tata ụmụ ibe. Anyị achọghọ, ọ bụghị program anyị na-eme, anyị ekwesịghị ime ya kịta, kama na enwere ka o si wee dị, mana mmadụ anaghị enwe efe ide ihe. Anyị adịgo used to Igbo, fake Igbo, sụọrọ nwa gị Igbo, sụọrọ nwa gị Igbo, sụọrọ nwa gị Igbo. Mana this Igbo enwere content, onwere contest, onwere mkpụrụ n'ime ya. Andịna ihe ọbụla na-enweghị mkpụrụ, ọ na ụkọchakwa ya ọnwụ nke ahụ aga. Ịghọtara? Ndị be anyị na-anya ọkụ ifuru egbe na-ebu ọkụkọ, o nwere ihe mere o ji ebu ọkụkọ. Exactly the same thing mere anyị ji wee buru ihe apịrị apị n'efe, because onye kpuru isi na-efe ihe apịrị apị maghị, because all the blind, he is anxious looking for, o nwere ihe ọ na-achọ. Oke ji wee ji ịta azụ ọnyama ya. All the same thing na-eme anyị. Mmadụ bịa ịkụziri gị something, listen, ị hapụ ya, challenge with the person, ka gasị o nwere something ị ga-enweta n'ime ya. Get ntị, listen very carefully ụmụ ibe. Igbo niile ahụ ị na-asụ need to be grinded and changed, because o nwere any root inside them. Enweghị nghọta. Ịghọtago? Ọwụ the word ka m na-ekwu, the meaning of the word ka m na-ekwu. You don't need to throw away the word, but the meaning is meaningless. Most of them, 99% of them is meaningless. The word is real, but the meaning is not real. That is why eji agha eri abigharị aka. Ka m jụọ ndị mmadụ ajụjụ ka anyị kọọ n'ubi onye anyị gara. My first question is, gịnị bụ gọọmenti? What is government? Enwere ebe ndị gọọmenti kpọsara ahịa? Show me one shop ebe ndị gọọmenti kpọsara ahịa si na this thing is what government ebe ha kpọsara ahịa. Now, ọkwa mụ na gị na-atụ ego gọọmenti ji arụ ọrụ. Ọ bụghị our contribution gọọmenti need to run. Are we all taxpayers ka gọọmenti ji arụ ọrụ? Ọmaka kpara n'English taxpayers. Gịnị bụ taxpayers? All contribution. Is taxpayers not contribution? Ndị Igbo unu ka na-ajụ ajụjụ, ndị nwere uche. Eme ka ha na-eme argument na ha ma ihe a na-akọ. Taxpayers ọ bụghị contribution. Government run under taxpayers. Gịnị ka ha bụ? Is government not ogbenye? Ọkwa ndị ogbenye nyere aka ha bụ? Is government not ogbenye? Simple understanding bụ ihe na-ebu ndebe anyị. Government, you pay tax for government to be alive. That means you are the one paying the government to live. That means it's no government or poor. Is government poor? Gụnwa na-atụ ego gọọmenti ji wee na-arụ ọrụ. Gụnwa na-atụ ego. Gọọmenti will not, according to your own definition, gọọmenti bụ ogbenye. Gọọmenti bụ poor. Ndị ogbenye enyere aka does not mean poor. Because gọọmenti enwere ebe ha kpọsara ahịa. Ị na unu nwa bụ ogbe, mụ na gị na bụ ogbe, anyị niile n'ebe a na. Because ọ wụzi ogbe whole, a whole of something. Ịghọtago? Mgbe ọ bụ na something bịa na igwurube, ha wụrụ ogbe. Mụ na gị, anyị niile nọ n'ebe a na, anyị na-atụ ego. Ịghọtago? Wee na-eme something. Asị na ogbe na-atụ ego a, na ogbe na-atụ ya, mụ na gị na-atụ ya. So anyị nwa na-atụ ego na-arụ ndị gọọmenti. Ịghọtara? So the government onwere poor.
ogbe na-atụ ego, so government is ogbenye, so everything committee is ogbenye. So now inside this government now ndị Igbo nwere different names ha nyere ya, ịghọtago. Ọwụ na Igbo political law, ọwụ na ịnwetasi ụmụ ọkpụ ịbịa nweta ogbenye, because this government na na-ekwu okwu ya, you need the committee that supervise. Ọwụ na ihe dịka company now, you need the committee inside the company gana supervise. Ma ọwụ na company chi megide workers na the company, ndị ogbenye ekpe ikpe mara ma negotiate with government ma ihe ọ ga-adị mma ma ọ ga-adị mma. Igbo nwere standard political structure, you got to go. Then inside government enwekwere government ogbenye, inside there onwe policy ha chọrọ ime ndị ogbenye echekie ya, mana ihe meziri ha ji wee wuru ogbenye wụ na they live under subsidy. Ọwụ na imesi enwe ndị na-akpọ ụtụ isi, nwee ndị na-akpọ ụtụ uru, ịghọtago. Ịtụ ụtụ uru the gain gị to pay your own tithe, ịghọtara. So ha bụ ogbenye because how committee na supervise something so that you don't betray your workers or you don't betray ndị na-achị, iwere eze na wu ndị ọ na-achị, ịghọtago. So nwere ihe ọ nwere because ndị Igbo in olden days everybody nwere farmland. Ndị Igbo niile nwere farmland, at least food security they have, at least everybody knows that. Go to ancient Igbo, every Igbo land nwere food security. Happen this European world ọ na-ejisive unu. Before nwa bekee bịa na there was nothing like poor, you got to go. Gaa jụọ ese before nwa bekee bịa na Igbo nwere ihe a na-akpọ poor ebe ahụ. Poor does not exist in Igbo land. That language ọ dịrị ya, you got to. Language adịrị ya, that language poor ọ dịghị n'Igbo land. Unu na-use this today na justify the language, ị gaghị benefit gị. Ị gaghị use mu today condition to justify language of thousands of years. No, it can't. Because all the system of Igbo today ka Igbo dị 90 million years ago. All the system Igbo nọ today abụrụ system ọ nọ. So ihe kịta wụzi ihe ọ bụla efoziri wụzi i were justify ya the language. No, the language is older than the system of today. You got to go. So ogbe bụ committee of friends, all committee of, because isi na ogbe bụ area, then area ọ na-enye ego. Can area can contribute? Just area is non-living thing. Non-living thing cannot give anything. You got to. So here na-ekwu human contribution. These people live under subsidy. Yes. What is their duty or work? Ọ ihe a na-ekwu maka ọhụụ poor or rich. No. Jikọtara. So ọ ka mma because mgbe ọbụla ekwu ha no nwanne, we are grounded. Mgbe ọbụla ịfụrụ something posted in our page, analyze it, ịghọta ha jụọ ese. Anyị anaghị epost ihe anyị na-amaghị. Anyị ahụhụ ndị na-akọtu mgbe ọbụla ha pụọ na Facebook a na-akọ nonsense. Ọ bụghị ya, we don't do it. Ihe ọbụla anyị na-enweghị ike defend and explain better, we cannot say it. It's as simple as that. Ogbenye ndị poor man. Nwanne biko, Igbo don't have poor man. Enwere ihe nwere poor man n'Igbo. We don't have it. We have subvention, we have subsidy, because anyị na-atụ ụtụ uru. Anyị na-atụ ụtụ uru. Since life from the beginning, Igbo na-atụ ụtụ uru, na-atụ ụtụ isi. Anyị na-atụ ya from the beginning. So iwughị ikwu iwuru ibe. Last time agwara m ndị mmadụ sị ha na ikwu bụ onye ukwu, that is ikwu okenye. Ndị Igbo ji asị ikwu amaghị ibe ezi ya. Ibe bụ obere nwa, obere ibe, ihe pere mpe, iberibe, ihe gbara iberibe, ihe gbara small size, obere nwa small. Ikwu bụ ihe buru ibu, that means elder, because e nwere ndị elder na-amara ihe. Ndị Igbo wee sị gị ikwu amaghị ibezie. Some people ga-abịakwa call nonsense banye. They always like ihe na-emeke sense, because ndị ọbụla dị used to ihe na-emeke sense, they always live in ihe na-emeke sense. That is their life.
ụbịam bụ agụrụ. Oge during the time of ịmana enwere time of during rainy season, nwee time of oke ha na-akpọ ya dry season. So ụgani na ụgani bịa ha na ụbịam abịa, because ụgani na-ebute ụbịam. ịghọtago, because ụbịam mean compression, that is suppress. ịghọtago, to compress something, because ọwụ na unu kọsịa ya because ịkọ ihe ị ga-echene ka o too unu na aka iwee nwee ike harvest ya na so mgbe ahụ ị kọrọ ya akọ, because mgbe ọ bụghị otu ọnụ na-emezi today na akọsi eti na fridge na-akọ na ihe unu na-eri today with nothing but artificial. mgbe ndị ochie a sị na ndị Igbo na-eme arụọ na anwụ erie na ndo nkụ onye kpara na ọkọchị kọrọ ya n'udu mmiri. So ọnwụ na ịkọsịa ihe ị ga-echere ka ọ harvest ya. So during the time of harvestion asị na ụgani dị. So mgbe ahụ ka ndị Igbo na-ewere ji kee n'ọba. So ọ bụrụ na ike ha ji n'ọba, nwanne ụbịam bịa, ị nwere ike ije ziwe ji mmadụ kee n'ọba. ịghọtago, because ị nweghị ji gị. ịghọtago, even mgbe ndị ochie enwere ndị immigrant na-abịa n'ala Igbo, ha bịa n'ala Igbo, ndị Igbo na-enyere ha aka. ịghọtago, ha na ndị Igbo na-eme ha gwụsịa ji that time, ha hapụsịa mkpụrụ ji na farm, so that this ndị abịa na-enweghị anị, because ndị nwere anị, ndị bi n'obodo nwere anị, ndị nwa afọ nwere anị, ọ ndị bịara abịa bụ ihe na-enweghị anị. So ha bịa, anyị ahapụrụ ha dị ọba ji, ha jee ebe ahụ jee na-akpa mkpa ji, ebe ahụ anyị gwuru ji, ha eje na-akpa mkpa ji na our farm jee na-enweta something. ịghọtago, so o nweghị ihe dị ka ogbenye na be anyị. ụbịam dị, ihe na-ebute ụbịam bụ ụgani butere ụbịam, because ụgani during dry season nri adịrọ. So nri akọrọ akụ ga-emesịa puo mee pụta. ọwụhụ maka cash money, ọ kịta ka a na-ekwuzi ihe ọbụla justify ya with cash money, everything cash money. Igbo enweghị Igbo value of money. enwere ndị na-eyuzu eje agha m nke ndị abịrịba na-eyuzu, ọkasị ihe dị iche iche ha na-eyuzu were gold and diamonds, and ha na-eyuzu for trade. ịghọtago, for value, because ihe ị na-afụ as paper money today, all from this copper and gold and diamonds ka eji wee change ya to paper, all value ka a na-akpọ ya. So o nwere ike isi m na ị nwere ji, inwe ha anị, mana ị nwere gold. ịghọtago, ị nwere ike wetara m ihe dịka gold wọtụrụ 500 yams, nwere dị gold nye gị 500 yams. ịghọta, so ọ mgbe nwa bekee fosịrị na anyị ji gold eme value, ha werezie because ha enweghị gold na, so they have to print money. ịghọtago, ọnwụ na ị nwere onwe ike gwụọ history of Africa of menwe nwa ga-akpọ Mansa Musa oye Malian, because side ha nwere enough gold. So most of the time ihe ndị mmadụ ji trade with gold, inwe ihe na-enweghị na ichi ịbịa were ijiri gold bịa enye m gị datin. ịghọtago, so m na-apak the gold na-eyuzi wee na-akpụgasị ụzọ na-akpụ ihe dị iche iche ma copper ma those things. So ọ because nwa bekee enweghị gold, so ha yuzuzie paper wee create their own value. Una hapụzie the gold, hapụzie everything ị nwere, hapụzie farmland, hapụ everything, chọrọ paper jebe empty paper. Look at the condition the empty paper tinyere gị today. Look at the condition, all empty paper ha tinyere na ụbịam, that is agụrụ anụ na agụ anyị today. All this empty paper tinyere anyị n'ime. anyị na-achọ ihe ọbụla wepụ this psychological western problem n'isi gị nwanne, wepụ this psychological problem. Ya psychological problem, ordinary coronavirus ka ha na-agwọnwu. These people deal on protocol nwanne, ihe ha na-eme bụ protocol. ịghọtago, surgery protocol, inwe anwa mee mistake from the protocol, onye ahụ na-eme surgery anwụọ. ịghọtago, this is all psychology nwanne. For you to be alive, ị nwere a specific percentage of blood and oxygen in your system. Once ị nweghị nwanne nwụrụ, your body is already prepared to sustain you alive, not the doctor or medicine. ịghọtago, ihe a sị na ọwa alụ ka dibia na-atụ, because dibia bụ ililo ka ọ na-elu ililo. Dibia na-elu ililo because ọ na-aga na memory, all memory ka o ji agwọ ọrịa. So every doctor do the same thing in electronic level. Every doctor do the same thing, because if you guy ụlọ ọgwụ today, the first thing a ga-eme gị to know ihe na-eme gị eme gị analysis is memory, blood memory. So you check into your blood system, in electronics protocol,
o nwere level etinyechara those things in electronic protocol. You got to, so nwanne, if you don't have information, ị nweghị ike believe na onwe gị ọdụrụ possible. You got to, mana ọ bụrụ na ị nwere enough information you can believe, because asị na nwa nne ya nọ na neze anaghị eji ọkụ mmụọ. It's as simple as ABCD. The only thing mere anya iji eme mmegharị today bụ anyị enwere enough information, period. That's all. Anyị enweghị. Had it been na anyị nwere enough information, anyị agaghị na-ata off. M ji wee gwa mmadụ si ya na ogbenye, you need a committee in your system, whether village, anywhere. Unu need a working committee. This working committee, unu na-atụ ụtụ na village unu. Ụtụ anụ unu na-atụ, unu ga na-atụpụta ụtụ for those who were a member of committee. Those people now who member na-atụ ụtụ to pay you a committee, so that o nwere ihe ọjọọ ndị na-achị unu chọrọ ime, those committee will go and negotiate and speak for it. Osim mba, no, ogbenye nye poor man ego. Now look at, check go the mental capacity of these people. You have to check their brain. So ọ dịghị gị mkpa for you to protect your own community through this committee. Ihe dị gị mkpa bụ gaa na street, nwanne, ihe a welfare. Ndị Igbo nwere welfare before. Ndị Igbo nwere orphan before. Ọdịrọ ọwụ na ichekie, enwere iwu ndị Igbo nwere na onye ọbụla tụrụ nwaanyị ime ga-anụ ya. Check that. Ọkwa ịma Igbo si na onye ọbụla ịtụrụ ime mkpuke, ndị ga-ebi na ịda na onye ahụ nụrụ gị, onye ahụ ebiri be nne na nna ya. Ndị Igbo enweghị onye asị na onye enweghị nne na nna, asị ka ọ ga-enwerịrị nne ma ọ ga-enwerịrị nna. Simple as that. Ịda na o nwere nne o nwee nna, must. All this one ị na-afụ n'ala Igbo today, nwanne, they are new. So we must have a new languages for them. That means you call them offer. Nwe nne. N'olden days of Igbo, nwe nne bụ onye na-enweghị onye na-enekwata ya ọfụma. Ndị Igbo ji wee sị gị na ebe a na-adụ nwata nwere nne ọdụ ka na nwata na-enweghị nne na-amụrụ. That means it's all about training. It's all about nurse. You got that? So our problem is root in that is fundamental. Igbo problem is fundamental. Once you butere computer, any program itinye n'ime the computer ha ka the system ga-eji arụ ọrụ mechọrọ. So all na your children, the system in their brain, nwanne ihe na-afụ na-asọ bụ oyi. Ihe na-afụ today as Igbo people, nwanne ọ na-eru m izizi, because I see them that these people enwere ebe a na-eje. Ihe na-afụ as Igbo people today, nwanne categorically say that these people they are not going anywhere. I can tell you, enweghị ebe a na-eje. If you like give them country, enweghị ha ga-eji eme, because in their brain enwere ihe dị ya. N'ime isi ha enwere ihe dị ya, nwanne. Every country nọ n'ụwa na fight the best, because ha mana the future is the kids, whether you like it or not. Every living thing must surely die. As long as they dị ndụ, only thing na-eche gị bụ ọnwụ. As long as they dị ndụ, then ọ bụrụ na these children are not prepared, na nwanne, ha ọ ga-efe n'elu, ha ọ ga-aga n'okpuru mmiri, ka ebe ha gịnị ka ha ga-eme? This your children are capable of building submarine. Ndị ahụ ị na-afụ ha ọ dị capable of ịrụ submarine. Ndị ọ dị capable of send satellite to space, aeroplane. Ọ ihe na control, ọ kwara ihe na confront today. This is what you confront today in this life, because that is real. Ị gaghị agbari, ị gaghị achị ọbasị, you cannot deny it, because that is the present day. They are sending satellite to space, they are flying planes, they are doing submarine, doing every kind of ammunition, viruses. Kedi these people wey na-afụ as your own blood child children, how they capable of ime that thing when that joke na ajụ gị? How are they capable? Then what are you saying? Guess when the future then? What is the future? Obi kara gị ihe anụwa future, obi kara gị nwanne. Ka nje America pụta ịba plane, ọkwa mmadụ rụrụ ya, ọhụ ndị mmụọ. Ọ mmadụ rụrụ plane ahụ na-afụ, ibu telefon n'aka, fon ịtọ,
ọ chịrị ya isi ebe ọ chịrị isi ebe a fon iri ọkwa mmadụ rụrụ ya ụhụ ndị mmụọ nwanne ọ bụ arụ na anyị nwasoro na-eme ya ọ bụghị arụ nwanne ọ bụghị arụ mgbe a na-anụ ọgụ 67 emechiri the whole border anyị rụrụ ngwa ọgụ anyị na refine oil nwanne so ọwụwụ na ị nwere seaport na ị nwere airport ga-eme gị rụọ those things ọ bụrụ ya ọwụ na seaport na airport ga-eme gị rụọ ya anyị agaghị ịrụ ya na 67 because na 67 border emechiri enu emechiri ana emechiri mmiri anyị rụrụ ihe ya na-arụ arụ so nna anyị ha evidence dị everywhere go to Igbo Ukwu is there, go to Okigwe is there, go to Opi is there, go to Leja is there. Enweghị ha ejeghị America, ha ejeghị China, ha ejeghị visa nke ha jeji passport mana all those things dị evidence are clear. Ihe imeziri bụ iburu ihe apịrị apị ihe artwork nna anyị ha rụrụ tọn ya ma ya George febe ya Kachukwu. That is only thing you can do. Onye jezi ikwu isi ya gị na ancestors way, our ancestors way. Nwatakịrị ọbụla nọ n'ụwa, your father's prayer is my son should be better than me. A turn back to our ancestor of million years ago. Ndị kpụrụ ha bụkwara ihe ọkpụ, they build something. You cannot even maximize what they build. You cannot even maximize their own production. Ofe egusi anyị ka na-eri ofe egusi, anyị ka na-eri ofe ọgbọnọ, anyị ka na-eri ofe ọha, anyị ka na-eri ofe onugbo, anyị ka na-eri ofe nsala, anyị ka na-eri ụtara ji, anyị ka na-eri garị, anyị ka na-eri ede. Ihere megbukwa anyị. Ihe a bụ ihe enyere anyị enye ịkaji ikwu ọsị gị my ancestors way, my ancestors way. Which one is your way? Igbekwere way? Kedụ your way? Which one is your way? Ancestor way. Which one is your way? So your children will still come and bypass you and call ancestor. Isokwere wụrụ ancestor nwa. Agwa ịmụrụ ụmụazị. And then ịmụọ na ụmụazị. You have children. Later you become ancestor. So your children will be calling you when they will hear ma. Nwanne, ị na-eme expect ka your children bịakpọba gị ancestor. Our ancestors. Ị na-anarazi glory mgbe ndị mbụ. Glory ndị mbụ ka ị ga-anara nwanne gị anaghị aka ụdị akụkọ ahụ akọ. A sị na ọwụ aka onye wetara ka eji eso ya. Ịghọtago? Aka onye wetara ka eji eso ya. Ọwụ na ị nwere ike ị na-efe ihe apịrị apị. That means ị chere na the spirit of those people who do those things will be happy with you. Or ihe chere na ndị pịrị that thing, their spirit will be, and you take their own artwork instead of you to make them proud in their own grave, you make them worst. Nwanne afụbeghị m onye na-eme ọfụma n'ụwa nna ya adịghị happy. I never seen. Afụbeghị m onye na-eme ọfụma n'ụwa nna ya adịghị happy. Nwanne anyị anaghị eme ọfụma. Our ancestors are not proud of us. Our fathers are not proud of us. Simple as ABCD. Go, nwanne, if you like, you take. My own will go to mirror and look yourself and tell the truth to yourself, not me. Go to mirror, go onwe gị eziokwu, iruo na mirror, ijuo mirror si ya mirror ana m emebe ọfụma. Jụọ onwe gị ajụjụ aha na si ya awụdị m onye Igbo. Kedu your contribution as an Igbo person to this society? Ị na-eblem ndị na-eblem. Your own. What is your own contribution? That is what I mean by Ogbenye. That is what I mean. That is my own thought. Because nwanne onwe ya na-ekpuchi, either you understand or you don't understand. Simple. Either you understand or you don't understand. Ezi omume, ezi omume, ezi omume, yiri ezi omume dịka uwe. Nyanwa bụ Igbo na-eyi n'isi agụ. Igbo na-eyi n'isi agụ. Because isi agụ means spiritual protection, which is a lion, or ihe o symbolize. Gị ezu n'ori, ezu na ori. Nwanne, ị na-ezu ori ka ị naghị ezu ori.
agba na-ama ụgha agba na-ama ụgha asị ị gbara ama ụgha gbagide mmadụ ibe gị ka ị gba gị nwanne ị kpọrọ asị ka ị kpọ gị asị ifuru mmadụ ibe gị n'anya ka isi fuo onwe gị ịkwụgbara aka gị ọtọ. That is the law of the land. You betray all of them and now turn back to call Hausa Fulani, call Yoruba. Nwanne, you betray these 5 laws. You say you agree. Ibe si ekpere isi ise nwanne ndị mmụọ ga-ama aka ntị na-ekwe ka ha gbara aka ntị. Ikpe isi ahụ ime nri gị ezu n'ori ezu na ori gị agba na-ama ụgha agba na-ama ụgha ịkpụ asị hụ nwanne gị n'anya otu isi fụ onwe gị kwụba aka gị ọtọ na-ekwe ya ise ikwere ise nwanne ala ga-achụ gị ọsọ ala ga-achụ gị ọsọ. Atụzi na ndị Fulani aka atụzi na ndị Yoruba aka lekwe ihe ji gị bụ ise because ị na-ekwu ya everyday. A sị na onye kwe chi ya ekwe onye kwe chi ya ekwe ikwere ekwe mana imere ihe ikwere nwanne onye kwere na omeghị ihe o kwere gịnị ga-eme ya onye kwere na na-eme ihe o kwere gịnị ga-eme ya gịnị ga-eme ya jiri ọnụ gị kpọrọ onye aka maka na ndị Igbo si onye aghụghọ nwụọ onye aghụghọ elie ya onye aghụghọ nwụọ onye aghụghọ elie ya. Unu bụ ndị arụrụ ana unu ma ihe na-eme unu hapụ na excuses ịghọtago hapụ na excuses. Ogbenye wo committee of friends simple. That is what government is means. Also government mean the same thing. Government bụ ogbenye because ọ ụtụ isi mụ na gị na-atụ ọya ka na sustain government nothing more nothing else. Hapụtara na Nigeria na-ere mmanụ ka ha na mmanụ ka wetara n'anya ochi ka ha na-ezu. That is it. Enwerezi ihe ọzọ because government that is under rule of law of government. Ndị Igbo founded the governmental institution of this earth and the ideology we founded it is under ogbenye. Ụtụ uru iri uru eto ụtụ. That is why they created the tax policy. Ụtụrụ ịga na Ọkigwe ị ga-afụ ebe ede ụtụrụ village a na-akpọ ụtụrụ ụtụ uru ụtụ uru ịtụ uru ịtụ ụtụ uru. That is ụtụrụ you see. So no nso na make it up is there already. Ka ihe eji akpọ ya Ọkigwe why Ọkaigwe because onye nwa na-akazi na-emezi obodo. So onweghị anyị nwa na onwe anyị nọ ebe ahụ ndozi ọdịnala nke anyị ewu kwuo ịchọzikwa ikwe ikwere ịchọghị ikwe okwu aka gị ọ bụ nweghị ihe gbasara anyị nwa mụ na gị anaghị eme argument. Ọwa aka onye wetara ka eji eso ya ị chọrọ ibu uru is for you and your family or for mụ. So anọghọ m n'ime argument imerigo n'agha nke ọ bụ na ikwere asị na onye kwere chi ya ekwere ikwere na nke ahụ ị na-eme dịara gị mma good and fine but a bịakwana complain were onye nke na-eme ka mma because ikweghị na nke ahụ onye ahụ na-eme ikwe na nke ị na-eme then why are you complaining about the other person? Ọ bụrụ na nke gị ka mma ịkara nwa bekee mma kara Chinese mma yes because ndị Igbo si na mmadụ bụ mma na du because ọnwa na-edu beauty guides everything because once wasị na agwa bụ mma nwaanyị nwanne beauty guides ihe dị mma na anya agbara akwụkwọ. That is what human being mean. Ndị Igbo ji wesị okwu aka ọtọ n'ezi omume defines you as mmadụ because for you to be a human being you call attention because energy recognizes themselves through vibration not through appearance. So if you keep these laws that thing na-achọ as your God will go through vibration towards where you are. You don't need to go, they will look for you. You got to mana ọ bụrụ na iterisi onwe gị nwanne ịbụrụ mmadụ ịghọ na anụmanụ all the whole higher God will run away from you. You can only see lower God, evil and empires and vampires. Onye ga na-abịakwute nso because human mind is nothing but wave system. If you tune in 91.9
you can only hear the message then send, which is destruction. If you tune in into 102, you can only hear their message, which is salvation. So this is, life is all about energy, frequency and vibration, not about your physical matter. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, geenụ ntị ọfụma. Ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka. Ihe na-eme anyị isi anyị n'aka, o onye atakwala mmadụ ụta. Ọ bụrụ na ọka agha obi iche ịbara onwe gị uru, nwanne, as long as sun rises and fall, that is the way life goes. Swing high, swing low. There is no how your condition can be forever the same, or not possible. Nwa bekee is shutting down everywhere because of virus. That's to show you that anything can happen. If you want to be okay, you work for it, you can be okay. There is no how. Just forget about fantasy. Say they are holding us, they are holding us, they will hold you forever and ever. Ị na-echekwa uche makwa ihe. A sị na nwata ji ihe wenye aka enu, iji ihe nwata wenye aka enu, aka lobi owetu onye. Ịma gị, unless you become this thing na agwa gị, nwanne, your condition will never change, because onye ji mmadụ na nji onwe ya. You got to go. Unless you change and become the principle that created the land, then the land will come under your care. If not, it can never. Because so afọ onye kpọrọ nkịta ya ka ọ na-aza. Isi na nkịta gị bụ Okonkwo, nkịta gị abụrụ Okonkwo. The identity as Igbo is a saved one, is a preserved one. They live inside a vibration of higher mind. They don't live in lower mind. The name Igbo is saved, is fence, is protection. They are the children of the Most High. So he cannot be and be expelled. No. You cannot say I'm Igbo, but you cannot be like Igbo. Nwanne, ọbụrụ eziokwu, gold must be glittered. Whether good glittered or bad glittered. Eji wee sị gị na not all that is glittered are gold. Because ọ na-acha n'anya ọcha ka ọmaka. Ichekwa na gold izorie na akpagharị. Ife ịmara ihe na-eme nwanne ire ugwu gị. Ịghọtago? Iwu ka anyị na-awụgharị today. They enslave us. They are doing this. Nwanne, have you ever seen somebody agbara chetos n'anya? Ịhụ ka o si eme. Ọ na-ebigharị aka ka ozu a na-akwa ha akwa. Yes, ka ihe ndị Igbo ji asị ozu a na-akwa ha akwa. Because amụọ mmadụ akwa ya akwa. Ịkwa ya akwa o, itinye program n'isi, nye ya akara aka. All those things get me on this table on this earth. Nke gị, ịdịghị mma polisi, ịdịghị mma kọtụma. Ịfụrụ ihe mere iji ebigharị aka. Ajụzie gị si na ordinary system. How can your problem be external? I don't understand. Ọ bụghị eziokwu. Nwanne, a sị na bed of the same feathers flies together. As good as the name Igbo look like, the people who bear it, they don't look like that name. Igbo ndị ọma na-ege ntị. Akwa ihe unu na-ekwu. Igbo ndị ọma na-ege ntị. Nwanne, onye abụghị onye Igbo sị na ya bụ onye Igbo, ịma ihe na-eme ya, ọ na-ebigharị aka. Because Igbo wụ na mmụọ ka ọ dị. Igbo wụ n'ime mmụọ, a na-amara mma nọ mmụọ wepụta ha n'ezi. A na-asị emesịa n'ama anya eburu naba n'obi. A na-adị mma n'ime wepụta n'iro. As long as you live this violence, you live. The land can never come under your care. Or possible. It can never happen. It not only possible. As long as you want to get this land by force. Can never happen. Unless you don't know what Igbo means. You got to go? It or possible. Unless you want Igbo means the higher, the most powerful force on nature. Because that woman in you see nwanyị ahụ na-afụ ebe ahụ, always symbol to you. Use it to know what I mean. The land will crush you to the maximum. Na eziokwu.
ọ bụrụ na ị chọrọ ịga school na US or na London, ị ga na classroom, ị ga study hard so that you can pass exam. You want to do biochemistry or biology or whatever, you have to study hard to get the form, fill the form, pass the exam and do this. You get a protocol, you follow the process of the protocol. Then if you want to be onye Igbo, you don't want to follow a protocol, you want to have it by force. How can that happen? Not possible, man. That is how life works. If nature graduate na university, you must take the form, take exam, do the course and pass, do practical and have your PhD. That is simple way of life. So if you want to be onye Igbo, to have the land, be under your care, then you have to still go the same process. You go in school, you go in football to keep maintain. All nature maintain your own level of about football division 1. You must keep the point to keep you in division 1. Any day you slow point, man, happen at division 1. That is exactly the same thing. For you to be Igbo man, occupy Igbo land, you need some certain point, vibrational point, spiritual point. Then give you those things in simple. Isiago means what? Igbo Isiago. That they give you in simple. Then give you Ogbenye. Ogbenye bụ gịnị? Ogbenye bụ gịnị? Oral teaching, oral tradition. Ịmaha ihe ọ Ogbenye bụ oral tradition, ntọala. Then give you everything. But ihe mere bụ na mara na ihe a na-akọ na mara ihe a na-akọ. Nwanne, Igbo is not by birth. Igbo is by belief. Enwere ihe ndị Igbo na-asị ikpo okwe. Okwe, o nwere okwe anyị na-akpọ pedaroba. Ọwụ na iwu ọchị adata okwe na ọ na-adị ka triangle, ọ na-adị ka Buddha. Ịghọtago triangle. Ịbịa kpọsaa ya, ịkpọ ya, kụsaa ya, kụsaa ya, kụsaa, ịkụsaa ya, ịbịa gụrụbazie ofu ofu. Asị gị in the beginning there was explosion. Explosion ka imeda okwe ahụ ịkpọsara explosion. Ịbịa gụrụbazie ofu ofu, ịkpọ okwe. Ịghọtago. So believe, that is what they do in Buddha. That's why ndị Igbo don't use person to do identity. After people will begin to worship it. That's why ndị Igbo use all those small objects to make allegory. All itinye na human symbol, people gajaburu efeme ya. Ife na ha tiri Buddha na mmadụ, Buddha ahụ na-afụ bụ exactly that okwu ahụ na-akpọ. Ọ dị ka pyramid, check it, is 4 step. Ọ dị mkpụrụ ịnọ. Go and check. 4 step pyramid. That is what you say. So ịkụọ ya, kụsa ya, iwerebezi ofu ofu. That is what they call Buddha. Nkụsa na mbuda ọhụ ofu. Ibuda ihe na ịkpọsa ihe ọhụ ofu ihe. Ajụjụ ka m na-ajụ ụnụ ndị si ha ama Igbo. Izi mbuda ihe, ibutu ihe na ịkụtu ihe ọhụ the same thing. Ngwunu nọ ndị Igbo set up the system, ndị mmadụ ọsị mba. So Igbo is ideology, is belief, is okwukwe, or by birth. If you believe is by birth, you can never have Igbo in your life. You can never have it because ihe nwe ndochi na ndị ama na-aza n'ọnụ Igbo, ndị wayo, criminals, kiringo, ekpuru, that is ihe ị ga-enwe with the worst of the worst. That is why Igbo is okwukwe. Okwukwe, you must agree because it's knowledge. You must have this program. Computer don't work by blood. Computer work by program. I never see any computer that work by blood. Computer work by program. Blood is general. So Igbo believe in blood, which is general, not by separation. Igbo don't do racism. Igbo have symbols. Through their symbols, you know what they believe. Because we read symbols. We have seen Igbo symbols and see their belief system. Igbo don't make racism. Igbo don't do it. Igbo make racism based on mind. We separate people with mind from people without mind. That is separation we make, not by color, not by skin, not by belief, not by this. No, we separate people without mind from. That's why they make Igbo ewu na Igbo ọkụkọ. Is a symbol because these people, they are not educated, they are not grounded, so we must ground them.
and it's our responsibility to ground them. Even though na ha amara ihe anyị nwa ka ọ dị, because ọwụ na ha amara ihe ime ha isolate, they will later come and hurt you. So ọ ka mma na iwepụtara ha amara ihe, then you begin to feed them information so that they can live in peace. If you leave them, they will bring problem to you later. Oh, na ha mature, don't underestimate useless people in large number. They will come after you. Don't underestimate useless people in large number. They will come after you. So that's why Igbo don't discriminate. We don't. We only isolate and train. That's why we go everywhere in the world, because our age head here, one day they will graduate from nonsense and chọrọ anyị bịa. As nwa bekee chọrọ anyị bịa na, they graduated nonsense and full for us, and after they come, then destroy and then take. Why they succeeded in our land is the same thing now today. We were there then telling them, if you keep doing this nonsense, enemy will come and take the land. As we are telling them today, if you keep on doing this nonsense, they will come and take the land until afresh. Now you can have chances of recovery, but you don't believe it until it happen to your eye. Odoga anya. You got to go. What? Mgbe nna nna anyị ha nwụsịrị, ndị nkịtị abịa tụgharịba kuchube nwunye mmadụ, na-ezu oshi, na-agba ama, na-eme ihe dị iche iche, mpụ dị iche iche. This land is sacrosanct. Ala nsọ. It doesn't take evil cannot stay in this kind of place, because mind, everything will mind. You got to go. So when the enemy came, or na your ancestors don't know that they are coming, because how they live in mind. They might always penetrate your mind and tell you what to do, but your vibration is low. They cannot penetrate in a lower vibration. No, they can't. Ichesi uche, ihe ga-echete n'uche gị, because is your ancestors, your forefathers, your this, they live in your memory, because your body is just condensation of memory. So iche go do uche, ihe ga-echete bụ ihe nna gị mere. So ọ bụrụ nna gị zuru ochi gbaa ama, agụụ na-agụ gị, iche echiche ka ị solve your problem agụụ, ime ihe ga-abịa gị n'uche ochi. Ochi ga-abịa gị n'uche, because no ihe dị na your memory. Ọdịnachi ndị Igbo na-asị ọdịna agbụrụ ha. Onwe ndị Igbo ga-asị nna ihe a dị na agbụrụ nda, ihe dị ụta dị na agbụrụ nda. Agbụrụ gị bụ na ọ dị na your genetic. That's why ndị Igbo ji eme achị ịnụ nwaanyị mgbe ndị ochie ha eje jụọ ese ka a mara ka agbụrụ nda dị, agbụrụ ha ọgwụgwọ ezigbo agbụrụ. Simple. So we are not making it up. You got to. So the best thing anyị ga-eme as a people is come together under this philosophy of ezi omume. To be an Igbo man, it doesn't matter if you be in America, it doesn't matter if you be in London, it doesn't matter if you be in Spain. Do these things in the memory of the ancestors. Your glory will be restored. Your glory will be restored. Ọ bụrụkwa na nke ị na-ame fake Igbo, nwanne pụtaba ebe ahụ ụzọ adịghị ya. Pụtaba ebe ahụ ụzọ adịghị ya. Simple as ABCD. Mba, ndị Igbo na-akpọ heart obi. Ihe eji akpọ ya heart bụ na inweta obi gị, inweta anị gị. Obiọma, ka ihe obiọma, enwere ihe ndị Igbo na-asị na obiọma na gịnị bụ obiọma? Nwanne, enweghị ebe eji aggressiveness eje, enweghị ebe eji obi ọjọọ eje. I've never seen anybody achieve any glorious something with obi ọjọọ. I never seen. Even ndị jihad, na-anụ ọgụ na-egbusi ndị mmadụ, ha sị na ha na-ekpere chi ha, na chi ha sị na ịba ajọ mmadụ, na chi ha sị na ha ga-egbu ndị ọjọọ. Kwa ihe ha kwuru.
that means n'ime obi ha, the bottom of their heart, obi ha dị ọcha. Enwere ike you don't understand. You got to go? Because onye nwa ọwụ na because o nwere ya na-akpọ target focus. Kedu your focus? How if we are focus, that means how military for the ndị njọ according to their own focus. Na ekwentị o, how military for the sinners. Ọkwa ihe ha kwuru. That means they are ready to die to defend the holiness. Ọkwa ihe ha kwuru ọhụmụ. So but for you, ha na-eme gị ajọ ihe, but their focus, ọ ihe ga na-eche ka ọ bụrụ that ha mee. No, what is their focus? They are ready to die for God. Ọkwa ihe ha kwuru. You got that? But to your own, what is your focus? You want empty land. Empty land. But ha gwasị ha kwere na Chukwu na-ewere anị. They are taking every land. They fight for God and they have the land. So why don't you that fight for land don't have it? Nke nwa ị na-anụ ọgụ achọ anị, you don't have it. But they fight for God. They have every weapon on this earth. They fight for God, but they have every weapon and they have it. And you fight for land, you don't have anything, you don't have it. Check go that thing nwanne. Check go dị na ka onye ma ihe. Check yenye na ha na-ekpere Chukwu. Ha nwee ihe niile. Mgbe nwe ihe a na-enwe, enweghị ụdị ngwa ọgụrụ n'ụwa ha na-enwe. Ha na-ekpekwere Chukwu. Ngị nwa na onwe gị onye amamihe na-ekpere mmadụ. Isi ị na-ekpere mmadụ, ị na-achọ anị, ị na-achọ kọntrị, enweghị nke nwere. Ijighị mgbọ, ijighị egbe, ijighị azịza, ijighị pin, ijighị katapọtụ. Nwanne, kedu onye ka ike? Ịhụ na ndị a na Chukwu ha mụ anya, Chukwu nke gị na-arahụ ụra. Ka onye na-enye ha ngwa ọgụ na onye ha ike niile ahụ. Maka asị na chi bụ ike. Chi bụ ike. Ihe ọ sọrọ akpọ chi ha mụ anya. Nweghị nke bụ eziokwu. Ihe ọ sọrọ akpọ ya, chi ha mụ anya. Simple. Chi ga-amụ ha anya. Onweghị onye chi emu anya na-ata ahụhụ n'ụwa. I never see. Enweghị onye chi emu anya na-ata ahụhụ. Nwanne chi ha amụ, ọ bụ na chi ha amụ ha anya. How? Ike isi na ha na-achị nnama, ha bịa ebe nwa. Ha agba ha akwụkwọ, mana ha na-achị. Because chi bụ chi. Chi bụ govern. Ọchịchị bụ governance. Ichi ihe, ichi anụmanụ, ichi ewu is governance. So that chi ha amụ anya, ha na chi ha so na ndị Igbo si gị ichi echichi, ichi echi and chi, ichi echi and chi. I am yesterday. Yesterday is nothing but memory. Today is me and tomorrow I know. Ichi echi and chi. Na yesterday memory ngi chie ya echi ngi clean ya. Na today is present and tomorrow you know. Because this present I wete that yesterday transform where today, then future upright here goes straight ahead. So udo dị ụmụ ibe, ọ ga-adịkwara ụnụ na mma ka m jee mee ihe ọzọ na taịm aganarị n'anyị. Ọ ga-adịrị ụnụ na mma ndị bụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwawo ndị Igbo, ezi omume ka eji mara anyị. Anyị agaghị ezu ori, anyị agaghị agba ama ụgha gbagide mmadụ ibe anyị ma ị na-achọ ọcha ma ị na-eji oji. Anyị agaghị akpọ mmadụ ibe anyị asị ma ị na-achọ ọcha maka ị ga-eji oji. Anyị na-afụ mmadụ ibe anyị n'anya dịka isi fụ onwe anyị n'anya ma ị na-achọ ọcha ma ị na-eji oji. Anyị ga-akwụba aka anyị ọtọ. Anyị ga-akwụba aka anyị ọtọ. Ihe ifuru ebe Sunday
This is the sun ray, the symbol of the sun. This is the sun ray. Here the symbol of the sun. As it was in the beginning, is now, and never shall be. Ụmụ ibe, onye ọbụla chọrọ ịbụ onye Igbo, you must have a pledge. This aka ise a m gụrụ gị ebe a, gị ezu n'ori, ezu na ori gị, agba na ama ụgha, agba na ama ụgha, akpọ na mmadụ ibe gị asị. Ịtọ, nwanne, fụ mmadụ ibe gị n'anya ka isi fụ onwe gị. Anọ, dee n'ụkwụba aka gị ọtọ. Ise, iwu na ime ihe ịbụghị onye Igbo, and this thing you must make it in Igbo land. Make that pledge. Ebe ọ bụ na ifuru onye Igbo, you must say this thing. Yotago. Ndị Igbo na-asị, enwere ndị Igbo na-asị ikwe n'aka ọdụ. Ikwe n'aka ọdụ bụ ikwe n'aka ọdụ. Onye ọbụla bụ onye Igbo, ọ bụghị ihe ahụ iche echiche gbagha nkịtị, ya bụ nonsense. Onye ọbụla bụ onye Igbo must make that pledge. Ikwe n'aka ọdụ. Yotago, ikwe n'aka ọdụ. Ihe a na n'aka ịtọ. Ntọala, nsọala na iwu ala. Once you gara against that protocol, ala achụọ gị ọsọ nwanne. Si na nọ nso gwara gị. Ikwe n'aka ọdụ, aka ịtọ. You must make pledge to be an Igbo man. Ọ bụrụ na ọ bụrụ ya nwanne, Igbo gị orijubeghị afọ. You got to keep on walking. Elephant bụ symbol of wisdom. Elephant, enyi, bụ symbol of wisdom. E nwere egwu anyị na-agba n'ala Igbo, asị na akụ na-echi enyi. Ndị mmadụ sị na akụ na-echi enyi. Okay, akụ na-echi enyi ọkwa ya, iwere gị ego wee gote wisdom. Mbọsị problem ruzie, ịchọwa ndị wisdom. Ha sị na akụ na-echi enyi. Nwanne kwa ịbịakwa isi like ihuwe, ọ sị I don't like white people. Na-enezie n'anya nụ. Gị ezu n'ori, ezu na ori gị, agba na ụgha, agba na ụgha, ịkpọkwa na mmadụ ibe gị asị. Nwanne, fụ mmadụ ibe gị n'anya ka isi fụ onwe gị. Nwanne, kwụba aka gị ọtọ. Onweghị limit. Nwanne, nwere ọha ewepụ gị n'ahụ. Nothing. Do them, you shall have peace. Nwanne, do them, you shall have peace. You shall conquer your enemy. You shall conquer, because they are your enemy now, not you the enemy. Because nwanne, asị na aka nri kwu aka ekpe akwa aka nri. If you create enemy, enemy will come for you. If you don't have enemy, enemy cannot have you. It's as simple as that. Ihe onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. Nwanne mmadụ, ịghọtago? Onye na-enwe ihe obu enwe ihe ọ na-akwafu. So akụ na-echi enyi bụ n'enu ọnụ. Isi na ị ga-eji ego gote wisdom. After you have the money, do you have the wisdom? No. That means akụ anaghị echi enyi. Anyị na-agba ya n'egwu. Akụ na-echi enyi, anyị nwere group a na-akpọ akụ na-echi enyi. Ndị nduzi ọdịnala na-abịago. We will rebuild those system. Akụ na-echi enyi, ha sị na akụ na-echi enyi, ha na-ewere ego na-echi echichi. Nwanne, ka ichichiri echichi, do you have the wisdom? Echi, ichi and chi. Yesterday, today and tomorrow. Yesterday is memory. Echi, tata, present. Chi, tomorrow. Ichi, ichi echichi. Oya bụ ichi echichi. Ọwụhụ datị na ọnụ na-akọ. You must have information of yesterday, then you use it to transform it today, clean it, hazie ya ọfụma, then you use the same information create a future. That means you create a good chain. That is uncorrupted chain. The uncorrupted chain ka create. Ọ bụ na ọ bụrụ ya nwanne, nwere ebe iji azụ eje. Mmadụ na-eme ihe ọ na-amaghị. Ị gaghị emenwe ihe ị na-amaghị, ọ bụghị eziokwu. Onye na-amaghị ebe mmiri na ebido mọbụ ya, ọ maghị ebe mmiri ga-anọ wee kwụsị ya. Ịghọtago? Onye na-amarọ yesterday cannot know tomorrow. It doesn't happen. It's as simple as ABCD. So nwanne mmadụ, ya dịkwara gị na mma. Anyị na-eso ndị dunyere anyị ozi. A sị na onye nna ya jubere ochi na-eji ụkwa kwa ụzọ. We follow the footstep of our ancestors. Anyị na-eso the footstep nzọrọ ụkwụ ya. Eji wee sị unu na Israel enwere ebe Jizọs Kraịst zọrọ ụkwụ gbaa nkịtị. Ọ bụrụ eziokwu.
because you don't understand allegory. They follow the full step of your ancestors. Ihe ha gwara gị that is ụkwụ ahụ ọ zọrọ bụ footstep ka o mean. It means the footstep. Ọ bụrụ mmadụ footstep of your ancestors. Ọ bụ ihe ha na-eso. The forefathers mean your ancestors because not their ancestors. Because ha nwa mulattoes. They are half caste. So all your ancestors ka ha na-eso. Ọ bụghị their ancestors. Ha enweghị ancestors. Ha na nwere ancestors na-achagharị. Ha nwere ancestors na-achọgharị anyị akpagharị. No. Ọ bụ your ngụnwa bụ their ancestors. Ọ bụ your ancestor, your father ka ha na-ekwu maka ya. But ngụnwa na onwe gị bụzi dị isi, that is isi afro kọwa okpu. Nwanne na-echezi echekizie. Asị ndị mmadụ eat good food. Ọghọ ụlaga akpịrị ogologo ọta ahụ dịka onye ọnwụ because anyị si ya ji ezigbo nri. Asị ya ji ekpo ụzụ ọghọ ekpo ịfụ mmadụ ọ dịka chimpanzee. Nwanne anyị si gị mee training o, anyị atịghị gị ghọọ chimpanzee ọghọ ekpo. Ọ ya ka anyị ji agba ekpo na ịma ha atịghị mee training je ghọọ ekpo. Asị ya rie ezigbo nri ọghọ ụlaga ọnyụrụ ọnwụ. Na nwanne, we are coming for you, don't worry. Ka ọ dịbakwa na leta ụmụ ibe.